anyị ekele na onye kwupụrụ onye tasị nke onye chi ya zere ọ ga-adịrị anyị mma n'ụtụtụ a. Taa bụ ahịa nkwọ, ọ ga-akwọtara anyị ihe ọma ga na-emere na anyị anyị ga na-eje eje na-abata abata. Ama m na unu na-abọ elekere ya 5 n'ụtụtụ a wee na-agụrụ na ụfọdụ iche iche na-eyo na nri na-akpọta wee na-adaba n'ọka anyị si eme ya na Solid FM. Ọ na-abụrụ ụbọchị Fraịde niile n'ụtụtụ otu a anyị egbuche n'iji asụsụ Igbo wee gbasa ozi n'ụzọ prechi. Anyị ga-anọgide otu a wee lue n'ọkụ elekere 10 kpọmkwem. Mana ugbu a ihe anyị batara na ya bụ oge inyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ. Anyị ahazisie ya etinye ọnụ na ya wee kwuo uche nke gị maka na uche ya adịghị ya njọ. Asị m na ya anaghị akọ ọnụ ebe a n'ọkọ wee dị maka anyị na-eme. Abụ m Chizzy Ani mụ na Ajịbọ na ebe a n'oge na-adịghị anya Amechi Ugwuele ga-awụchi o wee hazibezie ya dịka o kwesịrị. Ajịbọ kenego ndị Igbo. Igbo anyị ana m ekene ụlọ n'ụzọ pụrụ iche. Ọ ga-adịrị anyị nche niile na mma, ọ kachasị gị bụ onye na-ege ụlọ mgbasa ozi Solid 100.9 FM ebe ọ na-ada ma na-akpọtụ. Daalụ dịka ị na-esonyere anyị. Ebe a ka anyị na-akọpụta ka o si ada na akwụkwọ nta akụkọ dị iche iche nke obodo anyị bụ Naijiria. Anyị wee na-agụpụta ya bụ isiokwu ka ị marụ ka o si ada, mmarụ ka o si akpọtụ. Sọsọ ebe ọ na-akpọtụ bụ na ngalaba n'ụlọ ọrụ Solid 100.9 FM. Daalụ maka isonyere anyị. Ọ dị mma, ama m na otu ọ dịgoro ugbu a na mmiri na ha agbadobe mmiri ozuzo maka na ọ bụ n'ala Igbo ka Chukwu kesara wee kee ihe niile na-eme n'oge nke ya. Oge udu mmiri na-abịa, anyị na-afụkwanụ ndị ugbo na ha akwadobe wee na-akọ ịgasị ụmụ ihe n'ala ka agụụ ghara efere mmadụ ọnụ maka na ọ bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ya bụ na nke ọ bụla ị na-eme ọ ga-adịrịrị gị na mma. Ị nọ n'ọnụ bekee, ọ ga-adịrị gị na mma. Ịlọkwa n'ụlọ na-achọ nke ị ga-eme, Chukwu okike kere Igbo ga-agọzi gị wee nye gị ihe ọma, nye gị ego maọbụ nke ọbụla na-akpa gị. Abụ m Chizzy Ani, Amechi Ugwuele awụchiela. Anyị lee afịa pụta, anyị abanye na nyochaba wee gụpụtabazi ụmụ isiokwu dị iche iche. Amechi wee na akọwa ya, gị were n'onwe gị wee ị ga-ewe ohere etinye ọnụ. Anyị na-abịa ka anyị lee afịa. Times are changing and education must follow suit. At Drew Phillips Secondary School, we train your child to master the tools of the present and be prepared for the possibilities of the future. Our blended technology, supported curriculum, hands-on and experiential learning will equip your child for maximum global impact. Our unique points include gifted and special education, national and international college placement, leadership and business schools, special set project partnership, highly qualified faculty. Drew Phillips Academy opens at GRA in Enugu State in September 2021. Register now. Call 0913-841-2995 or 081-344-18161. Visit drewphillipsacademy.org. Drew Phillips, powered by Org Learning Organization. We are doctors of education. Chizzy, good morning. Advert I got mana I didn't send it to JD. Send me late. I got there from my phone. I don't already sort out with them. I don't pay. Okay, episode yesterday. Man, I bought one because I'm late. Sunday I'm also. Okay. Because I was listening to talk about this presentation in how you can become an esports affiliate player. According to your contract, you will also receive a retirement package that will enable you to live an ultra luxurious retired life thereafter. Remember, there is no referral. Date,
from Obupa. Mananga na go longer. You go 3 minutes. You go to Morning session 10 a.m. Afternoon session 3 p.m. For seat reservation, please text your name and phone number to about this film festival. 6142 or 0806 The boy didn't tell me. 0969. When you go to meeting, na ga-enyere aka ọ bịa na mara m onye ọfọ amụrụ m ọjọọ ma ndị mụrụ na asị na anwụrụ erugo m gọọmenti was not doing anything using an MTN SIM for over 15 days now. MTN don't charge. Come increase your welcome back of our to 12 times. Now, yeah, yes, so no be one, no be two, no be credit and data, not your phone. This one means if you recharge 100 naira, MTN will summon you with 900 naira credit. Plus 300 naira. If you want recharge 100 naira, now 1,800 naira credit go drop for your phone. Plus 600 naira bonus. Just make sure so you use. Everywhere you go, MTN. I said that guy before. So that people For cost-effective pricing, luxury of choice, timely delivery schedule, perfect craftsmanship, think Maldini. Maldini Granite and Marbles Limited is offering granite kitchen tops at a discounted rate of 12,999 naira per square meter. Oh yes, 12,999 naira per square meter. And for your exotic Italian tiles and slabs, Marbles slabs, vitrified and ceramic tiles, pulpit and tombstones, and over 200 shades of colors to play with. Visit us today at number 5 Rangers Avenue, beside Crunch's Fried Chicken, Enugu, and number 8 MCC Road, and Methodist Bus Stop, Owerri, or colors on 0803 342 4193. Maldini Marbles Limited. Perfect finish at an unbeatable price. Why pay more? Hey, Doredo, better than safe. Now 10 gigabyte data just land by Airtel so. Guess how much? 3,000 naira. 3K better for 10 gigabyte data. You shock happy? Make I add extra shock. 5,000 naira go give you 20 gigabyte data. Now so be for Shoko. That's right. With Airtel data, just a little more gets you so much more. Introducing Airtel More for More data plans, like 10 gigabytes for just 3,000 naira and 20 gigabytes for 5,000 naira. Dial *141# today to experience the network with the widest 4G coverage. Airtel, the smartphone network. My neighbor Casey and I, we gel perfectly. Our taste in music, totally in sync. But there's one area where we differ. Casey loves his peak filled milk because it is low in cholesterol. I, on the other hand, I love my peak full cream milk because it is rich and creamy. Good morning. So, choose your peak today. Reach for your peak. This is a special announcement for all Airtel customers. Don't make them block your number. As Airtel don't make it easy for only customers to link their one hash for your Airtel line or visit www.g/NIN to register. If you don't sabi your national identification number, make you dial *346# to get them. Airtel, the smartphone network. Moments can be ordinary. It's what we make of them that really matter. Make the best of every moment, every day, like Supermoms do with Indomie. Moments to laugh with Indomie. Moments to share with Indomie. I got a bunch of. Hey. Enugu Chamber of Commerce. So come for the advert. Okay. You don't see him. I don't see him. National Trade Fair No, just from Monday, now. March 19 to Monday, March 29, 2021. Average National Trade Fair Complex, Golf Course, GRA Enugu, manufacturers, entrepreneurs, importers, company representatives, and service
providers all over the globe will converge on one veritable platform. The 32nd Enugu International Trade Fair, March 19 to 29, 2021. Be part of the biggest business networking and promoting platform east of the Niger. Book a space for participation on www.enuguinternationaltradefair.com.ng or visit ESMA Secretariat, Old Trade Fair Complex, Abakaliki Road, GRA Enugu. Call 0706 694 4052 or 0803 480 6401. Send us an email at enuguchamber@yahoo.com. The 32nd Enugu International Trade Fair, promoting new technologies, new business ideas and strategies for rapid economic development in Nigeria. The Director, Provost, Board of Governing Council, staff and students of the Maxon College of Technology, Obuba, Nsukka local government area of Enugu State. Hereby this announcement invites the general public to their first convocation, third matriculation and launching foundation stone laying ceremony of the permanent site of the college. Date, Saturday, 27th March 2021. Venue, school permanent site along MCC Road, Obuba, before Ibagwaka. Time, 12 noon prompt. Special guest of honor, His Excellency, Right Honorable Dr. Lawrence Ifeanyi Ugwuanyi, Executive Governor, Enugu State. Guest of honor, Honorable Barrister Cosmos Ugwueze, Executive Chairman, Nsukka Local Government Area. Dr. George Ugu, Executive Secretary and CEO, Primary Healthcare Development Agency. Chief Launcher, Jimo Badamosi. Royal Fathers of the Day, Igwe RSN Eze, Igwe Simon Omudu, Igwe Obago Obuba. This is signed by His Royal Highness, Igwe Jude Okeke, Chairman, Planning Committee, Chidi Ugu, PRO, Planning Committee. 100.9. You tune in to Solid 100.9 FM. You've got the best songs. You've got the good times. You've got it all. Every hour, This is so cool. every day. Oh, yeah. Drinking and driving bad. Jamming and driving good. Solid FM. 100.9. The station that rocks. Ọ dị mma, anyị ekenela onye ukwu kelee nta. Ọ ka bụkwa oge ahụ anyị ji enyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ dị iche iche n'ala anyị ka anyị nọ na ya. Anyị ga-agbapụ ọsọ ozigbo wee gụpụtabazie ya akpa nọgoro ebe a ajịba ọnụ ya ka anyị banye ozigbo wee gụpụtabazie. Nke mbụ nọ na isi akwụkwọ ya bụ nke si na Punch, akwụkwọ nta akụkọ nke Punch na-ekwu esio na Lagos na ha agbarụọ n'iru ebe ndị na-enyere ndị dibịa aka na ndị ọrịa aka na ekwu wee na-ebo ndị ọchịchị etiti ebubo maka na a na-asịsị na kepụkepụ na ha pụta gbasara ile ọgwụ mgbochi maka ile ọgwụ mgbochi a na-ekwu na ewe kepụkepụ na ọ na ha apụtagasị na ọ dịka na-ele ya, mana nke a bụ ebubo dịka nke a si dị. Nke ọzọ sokwa na akwụkwọ nta akụkọ nke Punch bụ na dịka o si dị ugbu a ndị a na-ekwu na n'oge na-adịghị na ọ dịka ego eji azụ mmanụ ụgbọala na a ga-ebuli ya elu maka na ndị NNPC na-ekwu na ego ahụ eji agba ume, ya bụ ego eji agba ndị mmadụ ume nke ruru Naira 20, ya bụ nke ruru 100 ijeri naira
mara 20 na nke ahụ na ọ gaghị ekwezi omume ya bụ ego ha na-eji agba ndị mmadụ ha kwụnye ka ego eji ndị mmadụ ji azụ ya wee benata wee gbaa ha ume na ego ha na-atinye na ya ruru narị naira na 20 ya bụ narị ijeri naira na 20 na nke ha agaghịzi ekwe omume o. Ọ kapụkwa n'akwụkwọ Punch ka anyị nọ nke a wee na-asị ofu nwoke ka a tụrụ nga afọ 2 ya bụ ndị ofu nwoke ka a tụrụ nga afọ 2 ofu nwoke na-eme mpụ site na ọwara ezikọrịta ozi nke unuma dịka ịntanetị na onye ahụ na-atụọla ya nga ejidere atụọ ya nga afọ 2. Ọ dị mma, ọ ka bụkwa akwụkwọ nta akụkọ nke Punch ka anyị nọ na ya ebe ha na-akọwa na ofu river ya ofu obodo Rivers ka a na-ekwu na ndị uwe ojii ndị ogbe ọgụ jidere kemgbe mkpụrụ ụbọchị 15 nwoke a wee na-ekwu okwu wee na-ebo ndị otu isi onye isi ogbe ọgụ ya bụ ndị otu onye isi uwe ojii na ọ na-ebu ha ego na a na-akapụ ya na ha na-akapụ ya ego. Nke a bụ ebubo onye obodo Rivers ha jidere kemgbe mkpụrụ ụbọchị 25. O wee bụrụ ya na otu a ka eji wee fụ ya wee na-ekwukwa na ndị na-eme mmiri ndị na-apịchapụta mmiri na-ekwu na ihe ha ji apịcha chifu a na-anụ ọzọ nke ahụchimọlị ndị na-eme mmiri ya bụ ndị na-apịchapụta mmiri ndị na-apịcha mmiri na-ekwu wee na-asị na ihe ha ji alụ ọlụ na-ada afụzi ya na ọ na-akọ. Ihe ndị na-apịcha mmiri na-ekwu wee na-eti mkpu wee na-asị na ihe ha ji apịchapụta mmiri bụ ihe ha ji alụ ọlụ na ọ kọọla na ọ na-akọ. Nke a bụ ka ha si wee kọọ ya. Amechi Ugwuele ịnụ na nke o si ada ama na ofu onye na-eme mpụ iwere nke 10 ọzọ ewekwa na nke a mara ya atụrụ ya nga afọ 2. Egwu ọnwa ịmara onwe mbọsị isi ga-ejegodo m egwu a iwere nke a iri eme ego ewekwa na nke were nke a rie ewekwa na nke a ọ ka o si ada. Ndị na-eme mmiri mana sị na mmiri bụ ndụ. Ndị na-eme mmiri ọnya ịmana ọtụtụ ebe ka mmiri ndụ nke agbana mkpọ na-akpa waterproof a na-erebu naira 10 ka ebidoro na-erezi naira 20. Mgbe ha pụtara ọfụ ọ nọ na mkpụrụ ego ka a na-eri ifegoro iji ụwa anyị na-eji ụwa kemgbe anwa. Mana mgbe ha bidoro tiwe mkpu na ha rafụzi ihe ha ji eme na ọ na-akọzi ihe ha ji eme mmiri. Mana ihe ga-ajụ bụ kedu ihe eji eme mmiri? O nwere ihe ha na-etinye na mmiri? Mmiri bụ mmiri mana ịmakọ ka isi wee ịpịchapụta ka ọ dị mma ịṅụ dịka nke ha na-akpọ purification. Emechaa ya agba ya na akpa gbaa ya na mkpọ ndị mmadụ na-anwekwa ihe a bụ ihe a na-ekwu dịka akpa ha na-atinye ya na ya ihe a na-atinye na mmiri ka o wee dị ọcha. Ihe a niile bụ ihe a na-ekwu na ha da-afụzi anya ma ị ma na emechaa ọ bụrụ ndị isi ka a ga-eburu ya wee na-akpali na-ele na moto ụgbọala ị na ha anụkwanụ mgbe ndị na-ahụ maka mmanụ na-ekwu maka ndị NNPC si na ihe ego ha ji ebenata ọnụ ahịa ahụ na ọ karịrị na o ruru narị na 20 ijeri naira bilion na ike na-agụzi na nke ha ịma na ihe a na-akpọ subsidy dịka iwere ego wee kwụbọnata ụgwọ ndị na-ele mmanụ mefuru ka o wee bụrụ na
ha na-ele ka ha wenetatụ aka ihe a bụ ihe gọọmenti wepụtara ka ha wee na-enyere ndị mmadụ aka na asị ka erewe ya ihe ha ji wee na-ebute mmanụ na onwere onye ndị mmadụ ga-anọ na ntaramahụhụ ohe o kwesịrị ịbụ maka na gọọmenti bụ maka ọdịmma ndị obodo mana ihe ị ga-ajụ bụ gịnị mere eji wee bee mee anyị na-eme mmanụ anyị so na ndị kachacha eme mmanụ na mba ụwa Naijiria so na ndị ọnụ na-eru n'okwu na mmanụ anyị nwechakwara ọtụtụ ihe ndị ọzọ na-enyere anyị aka mana nsogbu anyị nwere bụ ịhapụ ihe ị kwesịrị ime mewe ihe ọzọ emewe gị mmanụ anyị na-egwupụta na be anyị ka anyị ga-abịa anyị ree na oyi ya mmanụ esibe esi anyị ree ya na ndụ ndị goro ya sichaa ya eburu nata ya kwa ugboro ka anyị kwugoro ebe asị gị Chizzy dịka ị ga-esi kọchaa ji na ogbe ka agba iburu ya bịawa ohodo sie gị tupu i rie ya onye a ga-agwa ụdị okwu a ogewe ntị ihe a niile bụ ihe na-eme ọ bụrụ na ndị na-achị na-ahazi obodo ka ọ dị mma mụada azụkwa na gọọmenti etiti nọ taa bụ ndị bidoro ihe a mana amarụmagwụ na-akpa ndị ọbụla onye ọbụla banye na gọọmenti o were ka ịbịa si wee nọrọ mana ma ọ na-adị m ka ndị ọrụ oyibo bụ ndị civil servant ha nwa na-enye ndị na-abịa achị oche ha ga-anụ inwe ike ị ga-esi wee mee ebunarị gị oche iji nọrọ ana ịsụọ ike na ana ma ọ bụ ịnọrọ ebe a ị gaghị ama ihe na-eme nwa kedu onye ga-ahapụ ihe na-eme mana abịa gwacha gasị gị ihe niile na omekwa omume isi ha ji ka ya nwagodu onye iziere ozi ọ bụrụ na onye ọ ga-eje n'aka nri o jewe n'aka ekpe nwanne ya emewe nke onye ha aghasa ihe niile ike agwụ gị ị na-anụ ya na-ekwu mana nke ọzọ dị ka ịbịa bụ na mpụ dị ebe niile mpụ itinye aka ebe a mpụ itinye ụkwụ ebe a mpụ itinye ọnụ n'ahịa mpụ kedu ka anyị ga-esi wee gaa n'ihu nwa amadi ha na-ekwu na ndị uwe ojii maka o nwere mgbe m fụrụ a na-ede n'akwụkwọ Facebook ndị ezinụlọ nwa amadi ha ọ bụrụ na onye na-eche mana ọ dị ka onyanwa na-eti mkpụsị na ha fụrụkwa nwanne ha na-akwụ ụgbọala na ọ kwụrụ ka o jee ọrụ na moto o bụkwanụ bụ nke ya nọọ ndị a na-anọ ewere fon wee kpọọ ha ịchọta ha ebe dị eto o buru gị na-akpagharị na ha fụrụsịkwa na onye mara ebe ọ nọ ya kwụ na afọ ya ma afọrọ ụgbọala ya emechaa sị na afọ ya na aja jụọ ndị ahụ asị ya biko ọ nọ ebe asị ya na ọ nọrọ ebe ahụ ihe ọzọ ha nụzikwara bụ na asị na afụrụ moto ya na-akpa ebe ahụ ndị na-asị na ọ nọrọ ebe ahụ ekweta na ọ nọ mana asị na ebodo gị ya na onye a bụ onye ekperima nọ amdrọba onye oji egbe ezu ịma na obodo a ọkwa nke Rivers ka ị na-ekwu nke Rivers ka m na-ekwu obodo a ka m gwa gị eziokwu Chizzy ekwefuru ndị uwe ojii obodo anyị asị m na mmadụ bụ onye ori m ga-ekwete mana acha anya tupu m ekwete m ga-asị kedu etu esi wee jide ya kwe mana mmadụ ga na-agara onwe ya oge ụfọdụ ndị uwe ojii ejide mmadụ ma ọ gbuo mmadụ were egbe tụkwasị onye a si na onye a bụ onye ori ọ bụrụ na ndị ori adịrọ ọ bụrụ na ndị ekperima adịrọ mana ụka ha si arụ ọrụ oge ụfọdụ n'ime ha ndị a na-akpọ ndị akwa ọjọọ akwa rịrịrị gbarụrụ agbarụ n'ime ha bụ ndị na-eme ụdị ha ọkwa nyaa ka oyi nwaanyị na-agwa m onye mụ na ya dị na mma na-eme ejije a na-akpọ Mona Lisa Chinda na onwe mgbe ya na-abịa Enugu ị ga-akọwa ọdịmma onwe mgbe ya na maka ịkọwatara ya what shortest ka ọ wee what shortest ma etu mụ na ya si wee dị mana ka anyị si ụdị mma ka hapụ nka na ịma bụ na ọ imu nwaanyị mụ na ya dị na mma o wee sị na ha na-abịa Enugu ime ihe ejije na o bu moto ụgbọala ọ gbarụrụ agbarụ adafụ onye nọ n'ime amachiri a na-amachi ndị ejide ha sị ha na moto a na-ebubata anya na ya etu ahụ maka ekwuru sị na moto na-ebubata anya na ya etu ahụ na iwu mana nke ijiri aka gị jee tinye na ị ga-eweta akwụkwọ ngosi mana iwu na onwe ekwugwukwa onwere dịka ihe ahụ ndị ejide si ha weta 150,000 naira
ọsị ha maka na afọ na onye ama ama na ha maja ya ụjọ atụ ya ọmarụ ịmagoro ihe na-eme ndị a etu a ka esi kpọwa fon kpọọ onye isi ndị uwe ojii ọsị ndị a ihe akụ na-emebi aha ndị uwe ojii n'Enugu steeti police command maka oge ụfọdụ ndị ọrụ isi ha da-ama na ha na-eme ha ije kịta ụmụ ike onye isi ọrụ ndị ugbo na Port Harcourt amarụ na eji onye anụnwa eji n'onwe ka ọ bụrụ ọrụ ịfụkwa na ọkwa obodo Port Harcourt ka ha nọkwa nwa mekanik ndị na-arụcha ụgbọala ka ha jee nene ya ahụrụ ha ọ fọrọ mkpụrụ ụbọchị one na one ka ọ bụrụ ofu ọnwa mkpụrụ ụbọchị 20 ọ bụrụ na o nwere ihe o mere ha sere ya kpụpụ n'ugwu na ikpe ọ dị mma ọ bụ nke ma echi ji kọwasịa isiokwu dị na akwụkwọ nta akụkọ nke Punch nke anyị gụpụtagasịrị ka ị gesịrị ugbu a anyị ka nọkwa ya Ajibọ ga-agụtapụtazi ụmụ isiokwu dị na Vanguard mana echefuna na ị nwere ike ije na Solid FM anyị nọ na Facebook wee jee zite ozi nke gị maọbụ ijebe na Kpakpando TV na YouTube wee zite ozi nke gị ebe ọ bụla ị nọ wee na ego anyị ị nwere ike ikirikwa anyị na Solid FM na Facebook jee ebe a jikirie anyị ka ị wee na-anụ ya Ajibọ abịa na akwụkwọ nta akụkọ nke Vanguard Akridolu bụ aka na-achị Ondo steeti apụtago ma dọọ aka na ntị si na onwere ihe ọbụla gbasara ndị obodo Ondo na ihe gbasara ihe ndị ofe mmanụ na-ekwu maka inwere onwe ha maka ịnọrọ onwe ha o wee na-ebodo onye ọkammụta bụ prọfesọ Akintoye si na ihe mere o ji eme mkpọtụ ma na-ekwu ọtụtụ ihe ọ na-ekwu bụ na ọ chọọ ka ndị mmadụ mara ya na ọ chọọ ka ndị mmadụ mara onye ọ bụ n'anya nwa mere o ji na-eme ọtụtụ ihe dị iche iche ọ na-eme n'ihe gbasara ndị otu ndị ofe mmanụ inwere onwe ha n'otu aka ahụkwa na akwụkwọ nta akụkọ nke Vanguard n'obodo anyị Enugu ebe a ka nwa ikorobịa wụrụ mma wee magbuo nwaanyị dị afọ 98 ihe mere o ji gbuo onye bụ nwaanyị bụ na ọ sị na nye bụ nwaanyị na-ata amoosu onye mere o ji wụrụ mma mmagbuo nye bụ nwaanyị afọ nye bụ nwoke bụ Chinedu Ugwueze na o were mma wee sogbuo agadi nwaanyị ruru afọ 98 maka na ọ sị na nye bụ nwaanyị na-ata amoosu abịakwa na ya bụ akwụkwọ nta akụkọ nke Vanguard ndị otu Arịwa atụgo aka n'isi Amaechi Tinubu na ọdụ ụzọ Kalụ si na ọha nwa bụ ihe nwere ike ịnọchi anya Prezident Muhammadu Buhari mgbe ọ ga-eru afọ 2023 n'ihe gbasatara ndọrọ ndọrọ ọchịchị nke onye ga-abụ onye isi ala anyị ndị otu Arịwa na fatụga aka n'isi Amaechi Tinubu ọ nakwazi ọdụ ụzọ Kalụ na ndị ọzọ si na ọha nwa bụ ihe nwere ike ịnọchi anya onye isi ala anyị bụ Muhammadu Buhari n'afọ 2023 n'ihe gbasatara ndọrọ ndọrọ ọchịchị ala obodo anyị bụ Naijiria ebe a ka anyị ga-ejedobe n'ihe gbasatara akụkọ dị na Vanguard nwanne m nwoke na nke mbụ na-asị na Igbo na ihe ọ na-emere ka ndị mmadụ mara ya ka afịa ifugo ya ka ndị oyibo na-akpọ living in denial onye kpụrụ ihe a na-ebi na ịgọnarị onwe ya ma ebe mmadụ bịara na-agọnarị onwe ya achọrọ ịgwa onwe eziokwu wee were isi ya wee bunye n'ime ala ọchịchị wee gbadi ya o wee sị na anyanwụ apụgo mana ị mara na ikpuchigodo anya anyanwụ na-aka ije ihe na-eme ịfịọchigodo ntị ihe na-ada ọtụtụ ndị n'obodo anyị akịta ka ha ma ama na ha na-ebi na ngọnarị ya bụ they are living in denial. Kedu onye ga-asị na Sunday Igbo na ihe ọ na-eme bụ ka e wee mara ya? Kedu onye ga-asị na Nnamdi Kanu
n'ihe ọ na-eme bụ ka e wee mara ya. Kedu onye ga-asị na gọvanọ Samuel Ortom na ihe ọ na-eme na mkpu ọ na-eti bụ ka e wee mara ya? Na ọka mmụta ekwuru okwu ya Akintoye. Ndị a niile ihe a na-agwa gị bụ na ka ihe si wee dị n'obodo bụ ka mkpu si ada. Ihe niile na-eme taa na a na-eme ya bụ na bụkwa na mmadụ atụrụ mbọ na-eti mkpu akwa na atụrụ ya mbọ. Ọ bụrụ na ihe merọ ihe debere nwee maka na adọrọ ya aka Chizzy wee dọọ ya aka. Mana eto m n'ime obodo wee baa ebe a kpọrọ dị ịdọọ ya aka nwee ọkachasị na oge udu mmiri. N'oge udu mmiri, maka na ihe na-eme ihe ji wee na-eme ka anyị ghara ịrafu onwe anyị. Obodo adịrọ mma, mana obodo adịrọ mma na nke abụrụkwanụ n'uru ndị nze, maka na ndị nze na mgbe o ruru ndị nze na ọsọ, okenye na ọsọ, nwata na ọsọ, nwoke na ọsọ, nwaanyị na ọsọ. Na ka anyị hazie ebe anyị a kpachara anya wee na-agasị obodo Naijiria, a kpachara anya wee na-agasị emezi obodo ka ọ dị mma, obodo ga-adị mma. Nwaanyị nwa okorobịa wee tado tụgburu nne nwaanyị agadi nwaanyị 18 na ụma wee tọgbuo, wee were mma gbakasịa ya na ihe mbodo ya na ọ bụ onye amoosu. Kedu ihe kpatara na ụfọdụ ndị na-afụ ndị okenye ka ndị amoosu? Ọ pụtara na ndị mmadụ ada akazi nka? Ọ dịkwa maka na ndị ugbu a ada afụzi ndị kara nka, ndị abịa n'obodo, ndị okenye, ndị ma ihe, ndị na-ahazi obodo ha erika, ha nọrọ, ha kwuo okwu, ifu amamihe, ifu akọ na uche. Ịna ihe na-agwa mana ụta dịrị nwa amadi a, mana ụta dịkwara dịzikwasịrị ike maka ndị niile na-agbasa echiche dịka na onye ọbụla mere okenye na onye abụ ajọ mmadụ. O ike ọ bụla eboro ya mma, mana ọ ndị onye ka m na-agwanụ gị ọ bụ onye amụma ebe ọ bụla o si wee bịa, maka na ihe a na-agwa gị bụ na o nwego onye jere ọmụgwọ iku nwa ya, onye si na ya bụ onye pastọ ebe nwa na di ya na-eje ụka bịa ka a kpaa maka ụka nwa ga-eje wee fụ nne ya wee kpọrọ nwaanyị akpọpụnyere osi ya, kedu onye anọ ebe a kụrụ unu nwa? Ọsị anọ mama ya, ọsị na ọbụrụkwa mmadụ ka ya na-afụ, na ọgwụ ekwesu ka ya na-afụ, na unu anapụtara nwa n'aka ọnwụọ, unu achụpụrụ ya na be unu, ma nekwa di gị nekwa ọnwụ gị. Nwaanyị asị ka ya chụpụ mama ya, di ya sị ya ihe di ya meziri bụ di ya chụrụ pastọ na si nwunye ya na ịkpachara anya na achụpụkwa gị n'onwe ndị nwere ụdị echiche a n'ikpeazụ Chizzy. Ọ dị ka ọgwụgwụ ka anyị gbapụ ọsọ banyezie na akwụkwọ nke The Nation. Anyị ga-achụpụ ndị ajọ uwe ojii, anyị ga-achụ ndị ajọ uwe ojii ụkwụ elu ana. Ọ bụrụkwa m kwuru, ọkwa Gbajabiamila nke na bụ okuru ndị nnọchite anya ezumezu n'ụlọ iwu etiti. Ihe mere ndị otu APC ga-ekwechi ike kwechiri wee jiri ike wee nọrọ n'ọkwa ọchịchị na 2023 na-abịa abịa. Ihe ndị otu ndọrọ ndọrọ ọchịchị APC ga-ejisikwa ọkwa ike wee nọrọ n'ọkwa n'afọ 2023 na-abịa abịa. Ọ bụrụ m kwuru, ọ bụ Badaru kwuru ya wee na-asị na otu a ka ha ga-esi n'ọkọchị. Ihe mere ndị ọchịchị etiti ga-eji wee wuo ma ọ bụ lụọ ụlọ nsikwa mmanụ ụgbọala. Ihe mere ndị ụlọ ndị ọchịchị etiti ga-eji wee lụọ ụlọ nsikwa ụgbọala ọfụ
nke a bụ isi mmanụ ụgbọala ga-esikwa mmanụ agụdị ụgbọala ha sie ya a sị na ha chọrọ ịlụ nke ọfụ dịka o si ada na akwụkwọ ndị Punch. Ọ bụ onye ọnọkara aka na isi afọ kwaba okpu na ụlọ ọrụ SAF Petroleum bụ Ààrẹ Safiriyu Hazim na-ekwu nke a. Ọ na-agwa ndị ọchịchị ihe mere a ga-eji wee lụọ ụlọ ebe agha ga na-esikwa mmanụ eji akwụ ụgbọala. Anyị kwesịrị ịlụ nke ọfụ dịka ha si dee ya na akwụkwọ nke ndị Punch. Akwụkwọ nke ndị Nation ewe n'iwe akwụkwọ nke ndị The Nation ebe a ka isiokwu a si wee pụta. Amechi ọnụ maka na o nwere biko m ga-anachite obere azụ maka na ihe a dị mkpa. Nke Ajibo gụpụtara na Punch na ndị Vanguard na ndị otu Arewa na-atụzi aka atụkwasị n'isi Amechi na Tinubu na Ọjị Kalụ maka ndị a na-enwe olileanya na ha nwere ike ịnọchi onye isi ọchịchị obodo Buhari. Otu onye adịghị njọ ịma na abịa dịka na mgbago ugwu na ọtụtụ n'ime ha nọ na otu ndọrọndọrọ ọchịchị APC dịka esi wee gbadata ebe a ịfụ ndị nọ na PDP n'ọha maka etu a o ruwego ị ga na-afụ kwa onye akwụ onye ekwu onye ekwu. Mana ihe chọrọ ikwu bụ na ndị a niile a na-akpọ Amechi, Tinubu, Ọjị Ụzọ Kalụ, ndị na-ekwu na-asị na ha ga-eje o nwere onye nọkọtagodoro wee sị mba ka anyị denegodo etu ụmụ amadi a si wee jee na nke ha jere dịka mgbe ha bụrụ ndị isi ọchịchị obodo steeti ha. Maka na ndị Igbo si na ụzọ dị mma agaghị agara ọkwa Ọjị Ụzọ Kalụ nwa siri na nga pụta mgbọsị ene na o riri ego ndị Abịa steeti dịka esi wee bodi ya n'ebubo maka na atụgokwu ya nga ọ na nga na ihe eji wee hapụ ya bụ ihe ndị Igbo na-akpọ technicality dịka na na onye mara ya ikpe kpegidere ikpe nụchaa ihe niile o kpesara na ebubo eboro ya na nzọrọ onwe o kpesara wee fụ ka ikpe si wee na tupu ọ maghị ikpe ma ọ hapụ ya wee bulie nwa amadi elu wee tinye ya n'ụlọ ikpe ukwu o wee nachite azụ ebe ọ hapụgoro wee kaa ịkpa wee maa ikpe wee tụọ ya nga asị mba na ya bụ mmegbu. Mana ọ na-egosi gị ihe ndị ọchịchị obodo anyị etu si wee were ndị be anyị. O nwere ihe mmadụ mere mgbe ọ na-achị obodo ha na-ewe dịka njọ. O nwere ihe mmadụ mere mgbe ọ na-achị obodo ha na-ewe dịka na-arụ. Mana agbanyeghị na anyị na-afụ arụ kwada na emechaa ndị be anyị n'ụbịa ndị n'obodo taa bụ ndị na-achị anyị na ihe niile na-akọ bụ ndị na-achị anyị a na ntaramahụhụ niile bụ ndị na-achị anyị. Mana onye chicha nka akọcha ya ọnụ chifo chiadefo erofo ka anyị na ha na-eme ndị na-asị na onye na-asị na a ga-achụpụ ndị ajọ uwe ojii o nwere onye chọrọ ajọ mmadụ ma onye uwe ojii ma onye dibịa oyibo ma onye nkụzi ma anyị bụ ndị akụkọ o nwere onye bụ ajọ ihe maka ajọ ihe adịrọ mma n'obodo. Anụgo ya bụ ọgụ ekwughị ya ka okwu gbuo ya ka egwu ndị ajọ uwe ojii anyị ekwughị ya n'ụtụtụ a bad egg. Nke ọzọ dịka ịbịa bụ onye maka iwu ụlọ ebe a na-esi mmanụ federal gọọmenti si na ha ma na ego ịrụ nke ọfụ adịrọ na ka ha jee rụzie nke dị adị. Mana ndị mmadụ na-ekwu na nke dị adị adịgo omego ọkago ma nwere ya ga-emenwuzi na ya. Mana ọha bụ ndị be anyị si na ndị obodo sịrị na odobe obodo doro anya mma. Ọ dị mma anyị ga-agbapụ ya ọsọ wee letụchara obere ahịa anyị pụtazie ohere dị agụpụta ụmụ ozi ole na ole si na Facebook ma ndị mmadụ tinye ọnụ anyị na-abịa. Christ Embassy specially invites you to her day of blessings and miracles for families, businesses, and for the youth. The man of God is coming, and the glory of God will bless the state. Ministry life will be Frank Edwards,
Pucci, Eben, and other amazing gospel music ministers. Day of Blessings and Miracles is happening live on Sunday. Alpha. It's really March 2021 at the Nnamdi Azikiwe Stadium by 4 p.m. For more inquiries, please call Nah, this will never come home. Please add that. 0996 I have to sign. I will. I just do that sign. I'm going to cafe. 937. Don't be told. Come and experience the miraculous. God bless you. Odema, anyị ga-ama na anyị ga-ewere mmadụ ofu onye ma ọ bụ mmadụ na-abụ ọgwụpụta ofu onye ka anyị wee kewee na aga akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'ime isiokwu niile bụ 09097711009 maọbụ 09023111009 na egbo ịgbarata ekwerekwu gị bee ya nkenke afa gị na ebe ishi akpọ ekele gị ndị ka email ọ ga-adịrị gị na mma bee ya nkenke gwa ya afa gị ngwa dịka ndị asịrị ndị arịwa yutu na apọịntị aka na-aga achụpụta obodo a akwaji ụzọ nke anọ gara mkpọrọ eche na asịrị ha gara mkpọrọ n'ọma nche obodo ọzọ amara m ụdị obodo ụdịka obodo anyị nọ ya daalụ ndị ka email gwa ya afa gị na ebe ishi akpọ bee ya nkenke ụtụtụ ọnwa ozi Chineke Chukwu ngwa bee ya nkenke ebe ka isi akpọ na-etinye ọnụ bụ ihe na-ekwu maka atọ ọnọdụ ichekwa obodo anyị obodo anyị achọ obodo anyị dị mma mgbe ọtọghị na-achọ obodo anyị dị mma obodo anyị ga-adị mma ọ dị mkpa ụlọ niile ndị nta akụkọ na ndị ọrụ wee na-agwa ha mgbe ọbụla ihe na-eme n'obodo anyị ochiro n'elu josiro na mmiri josiro na anaga nọ ndị ọtụtụ ndị mmadụ na-achị anyị dị ihe tere obodo anyị ụtọ ọbị Odechidi si ụtụtụ ọma Chizzy odogwu na watchot aha m bụ Odechidi esi m n'ime obodo ụmụ ebe Ezamgbo nke dị n'okpuru ọchịchị ọkwa ukwu dị n'Ebonyi steeti na awụrụta unu na Facebook ọ sị na n'ihe mere bụ na ọnọdụ nchekwa obodo anyị na onwego ka ọ dị na ndị ndu n'obodo anyị ga-agba mbọ fụ na ha mere ihe ha kwesịrị ime dị n'ihe gbasatara ichekwa obodo anyị ebe a ka anyị ga-adobere ya maka na akụkọ ọkarị mana biko otu aka anyị ga-esi dobere ya maka ụmụ ihe dịgasị iche iche anyị na-eme echefuna na anyị na-anọ ebe a na ọkụ elekere ya asaa kwa ụbọchị Fraịde n'iji wee nyochaa isiokwu dị na akwụkwọ nta akụkọ dị iche iche olu n'elekere ya asatọ kpọmkwem ajịbọ na ndị otu ya bata n'oge ama egwuregwu mana chebiri anyị na ọkwụọ elekere ya itoolu kpọmkwem oge m ga-eburu oche na ndị otu m anyị abatakwa n'oge okwu akpụ n'ọnụ wee na-ekwu ya abụ m Chizzy Ani ọ ga-adịrị oke madịrị nwaanyị mma nke onye chiri ya zere mana na ihe niile ekwuru na okwu niile akpọrọ bụ echiche ndị kpọrọ ya na ka ya si kwu ya ọ bụrụ echiche anyị n'ụlọ anyị na Solid FM maka na anyị na etiti ọ ka o wee dị mma ngwa ka ọ dị n'ụlọ. Welcome to Encounter Your Destiny with Reverend Francis Ojukwu, Mr. Buska, on Solid FM every Friday from 7:45 a.m. to 8 a.m. This program will inspire you and strengthen you to enable you live victorious and become